gị bụ nwata nwaanyị si n'ịta afụfụ wee banye n'ụlọ maka na isi na be ogbenye wee nụta dị na be ọgaranya. Ọ bụ na ị chọrọ ka alụmdi na nwunye anwa tiwaa ka akwa, ịbatara ana malụ na be di gị bụzi be gị, anọ na be di gị nọdụ be nna gị, afụta na onwe gị dịka Jizọs Kraịst ya azọpụta ndị be nna gị. Ọkwa nwaanyị ka ị bụ, ọ bụrụ ngụ bụ nwoke na be nna gị. Ọnya ka iji wee bata gbanwee afa nna gị zabazie afa ndị be di gị. Ife gbasara be di gị bụrụ ife na-echu gị ụla. Ọ bụkwa na ọ dịrị otu a nekwa alụmdi na nwunye anwa ka ọ na-etiwa ka akwa. Nke ịbụa, ejekwa na-ezulu ife dị gị n'ori na-enye ụmụ nwanne gị, na-enye nna gị, na-enye nne gị na di gị amarọ. Anwakwana ya anwa. A sịkwana maka na n'ifugo ego ka ọ dọbalụ ndị ọgaranya anya na-elukwa faanị. Ọ bụkwa na ịmara ọka ịmalụ, ị na-aga anya ga-adị ya. Ijere anazube ife n'ori ka i wee jedozie ebe nna gị, nekwa alụmdi na nwunye gị anwa ka ọ na-etiwa ka akwa. Ife nke ịtọ ị ga-eme ka alụmdi na nwunye aghara itiwa ka akwa, Chukwu emegolu gị eze, ịdị ka Esta, ịbụrụgo kịta nwunye ọgaranya. Gbazie mbọ, ọ bụ na ị gụrụ akwụkwọ baa gụọ akwụkwọ, ọ bụ na ịma ngụnwa akwụkwọ, jisie ike nwee ife imebelụ ka di gị kwado gị. Isie ike n'isi onwe gị, nọkwala ọfụma n'isi onwe gị, kpata akụ n'isi onwe gị, icheta ezinụlọ be nna gị. Ime otu a, ọ ga-adịle gị mma. Nyaba alụmdi na nwunye ọma ntiwa ka akwa. Mana ọ bụ na imere otu a, ife ịfụlụ iwele, ọ bụ na ị chọrọ ka alụmdi na nwunye gị atiwa ka akwa, welu ndụmọdụ a nyere gị mee ife. Biko ka ị na-ekili ejije m abụla ekene na ụkpa bujelu m His Royal Majesty Barrister Dr. Emeka Ọnụọra, eze oyibo anyị ọrụ ukwu, Igwe Chinyere nke ịbụa, eze oyibo, onyinye Chukwu nyere ọrụ ukwu. Asịkwa m na ọ ga-adịla na mma. Biko tinyelu m aka na share button, subscribe wa, follow, ya gazie.